Mirabel chere anya ndị mmụọ ka nọ n'ebe a rụpụrụ ya. Ọ maghị na ihe na-esi isi karịrị asaa. Ntị adịkwa. Mirabel ka Chinedu zụrụ na mahadum. Emesịa ha abụọ alụọ di na nwunye. Ha ebie n'afọ ole na ole jide ụmụ abụọ, tinyere nwa nwanne Mirabel nwụrụ anwụ, ọ bụrụ ụmụ atọ. Di na nwunye gbalịsiri ike rekpọ chọpụ ha, ree ala ha, ree ihe niile ha nwere, bụ ikwu akatamkpo ego tinye n'elu ya, wee si n'obodo a wee pụọ wee laa ya uke. Ha na ụmụ ha abụọ na nwa nwanne ha nwaanyị. Ka ha rutere n'ebe ahụ, ha ebie n'afọ abụọ. Mirabel ewere hụzie ndị ka di ya sapụ ahụ, hụzie ndị na-elezi ya anya, hụ ndị na-anaghị ekwe ka okwu ya daruo ala. Ọ malite nyewe ha ihu. Ọ gacha ọrụ bata di ya ka okooko. Oke ọbụla ọ hụrụ di ya, ọ na-echetasị ihe ọjọọ niile di ya mere ya. O nweghị mgbe nke ọma ji abata ya n'ime. Ọ na-achọ ụzọ ọ ga-esi wee gaa bụ ụbọ. Obodo ha bi n'ime ya bụrụkwa obodo ji okwu nwaanyị eme ihe. Obodo nwaanyị dị mkpa ọfụma. Mirabel ekpebie n'ihe abụọ oge ya ga-eji wee gaa bụ ụbọ chọrọ ndị ka di ya mma. Na visa ha ji wee bata obodo ahụ, Mirabel bụ onye nyere work permit, nke pụtara na ọ bụ ya nwa na-arụ ọrụ, di ya na ụmụaka nọrọ n'ime ụlọ. O were otu ụbọchị Mirabel wee teta ụra. Amaghị m ihe febara ya isi. O wee kulie gawa n'ọfịs na-ahụ maka ụlọ ha, wee gwa ha wepụ aha di ya na visa ha ji wee bata obodo ahụ, na ha abụọ agbakere na ha ebinwezie, na ha abụghị ezi di na nwunye. Ndị ọfịs ozugbo na-egbughị oge ha ezigara di ya bụ Chinedu ozi. Chinedu atọ imeelụ ya, ọ bụrụ ozi si n'ọfịs ụlọ ha. Ọtọ ozi ahụ, ihe ozi ahụ kwuru bụ na ọnụnọ ya n'obodo ahụ na-ada kwarapụ n'oge ya ehighị ezi nne, na nwunye ya ewepụla aha ya na visa ha ji wee bịa obodo ahụ. Ozugbo Chinedu hụrụ imeelụ a, ume awụnye nwoke mmadụ n'afọ. Ọ maghị ihe ọ ga-eme, ọ maghị ka o si wee mejọ Mirabel. Ọ gaghị agbakwana nwunye ya mba maka ọma obodo ha nọ ọfụma. Chinedu alaa n'echiche. O chere gaa ihu, o chere laa azụ, na ya si n'obodo a pụọ lọta na Naịjirịa na mpịtị ga-ekwe. Ọrụ ya n'ụlọ ree ala, resịa ngwaahịa ya n'ebe ahụ, birikwa ego tinye n'elu ya, na ya bata ndị ụlọ akụ ga-ejide ya, ndị ya jikọsọ ụgwọ ga-ejide ya, na ya ga-ebido ụwa n'isi. Na ọ bụghị iso nke ahụ, na ya ga-ahụzi ụmụ ya anya, nke pụtara na ọ ga-alụgharị nwaanyị. Maka etinye na nwunye ya si wekpa ya bụ na ha rute n'obodo ahụ, ha agbasi mbọ ike kwụọ ụgwọ niile ha bi, mana ugbu ọ bụzi naanị ya ka ihe a na-achọ ịda n'isi, na ọ ga-adị ya ka ya waya ogwu. Chinedu emesịa gakwuru otu lọya wee kọrọ ya ihe zoro ezo banyere nwunye ya. Ọ gwa lọya na otu nwa ha abụghị ha nwa mụ ya, na ọ bụ nwa nwanne nwunye ya nwụrụ anwụ. Oge a na-eme visa nwunye ya akọwaghị nke a nke ọma, oge na ọha nwa m ụmụ na-ata. Onye ọbụla kpọ nwa na-abụghị nke ya bịa nwa obodo a, ọ ga-akọwa ya akọwa, mana Mirabel akọwaghị ya. Mirabel enweghịkwana akwụkwọ gosiri na o mere nwa adopt. Chinedu ọgwa lọya ya ga-eme DNA, na ọ ga-achọpụta na ihe ọ na-agwa ya bụ eziokwu na ọ bụghị okwu asị. Lọya ede ihe ndị o dere zigara Mirabel na email. Mirabel atọ email. Ihe ọhụrụ eju ya anya, mgbe ahụ ka o ji mara na awụsị abata n'ọta, na mmiri eju na-awụ ọnụ na agwọ ọnọzi n'elu akịrịka. O si n'ebe ọ na-arụ ọrụ gbara bata, ha ebe di ya na ụmụaka nọ n'ime ụlọ. Ọrọ di ya anya, kpọkọrọ ụmụ ha abụọ, chịkọrọ akwa ha wee si ebe ahụ wee pụwa. Ọ na-eme ka ọ gbaga n'ebe ọzọ, n'ụzọ ka ọ nọ akwụsị ya. E wee lebanye anya n'akwụkwọ banyere ya, o wee bụrụ na o nwere ikpe banyere ya ka ga-ekpe. Etu a ka esi wee nwuchie Mirabel. Aga n'ụlọ ebe ha nọ kpọta di ya, akpọrọ nwa ahụ gaa mee ya DNA test. O wee bụ na nwa ahụ abụghị nwa ha, na ọ bụghị ha nwa mụ ya. N'obodo a, onye dara iwu a na-agbara ya ụgbọ nwa mkpi. Mirabel ewere daa n'ala wee na-ayọ di ya biko na ya wetu okwu a n'ụlọ ikpe, mana na-ewetu ya n'ụlọ ikpe oge agaala. Ndị ọkaikpe amaragwe n'ihe niile. Ihe ahụ dị were ogiri azụ gwene n'ahịa. Etu a ka esi tụtụrụ ha niile wee gbara ha ụgbọ nwa mkpi. Ha wee si na mba ahụ wee bata n'obodo a. Ihe echere ha. Oke kpara agbarachakwala, ya bụ ntụọra ka dịkwara ya. O wee bụrụ etu a ka Mirabel si weta ofe gbara nwa nkịta anya mmiri. Gee m ntị, mgbe ị na-eche na iguzorola, lerukwa anya ka ị ghara ịda. Ị gawa obodo ọzọ, erekọna ihe niile ị nwere, erena family house, erena, maka ịmaghị ihe ị na-aga izute ebe ahụ. Ala anaghị agba ọsọ, ọkwa ka ị ghara ịbata bido n'isi. Nwekwa n'obi mgbaghara, onye ọ bụ gị na ya mejọ gị gbaghara ya. O wute gị, gwa ya na o wutere gị, ọ rịọkwana ya gbaghara. Ka ihe niile bere n'abalị ghọọ anwụnta, ọkwa ka ị ghara iji iwe oke wee sunye ụlọ ọkụ. Ntị adịkwa, ya gazie.